nwa anyị ga-aga na agba nke abụọ nke ya bụ nkata maka na ka o ruru ụbọchị ahụ ịma na dịka nkata anyị na ha gosiri na enwere mbọsị atụnyere bụ mbọsị ekwuru na Kanu Nwankwo na ụmụnne ya na ụmụnne ya ga-esi Arochukwu naghachite ebe ha si bịa bụ Okija. Eziokwu bụ na enwere ndị na-anaghachite azụ mana ndị ahụ Kanu Nwankwo so n'ime ya ka ọ n'oso. Aha m bụ Johnson Belimako. Kedu bidogoro nsi kọtụrụ anyị akụkọ a etu o si mee na mbido etu onye nna m zakọrọ m. Ọ bụ onye bụ nwa amadi mụtara ịbụ nwa ya n'afọ ka ọ bụ na ọ mụtara onye mụrụ ka ịma Igbo na-asụ n'onu. Ọ mụtara ụmụ 10. Ọ mụrụ ụmụ 10. Ọ mụtara ụmụ 10 karịa dị. Ka m oge mụchara m. Onye dị ndụ n'ime mmadụ 10. Nna m kọrọ m akụkọ ebe a ka esi ihe mere eji bịa ahụ lee gara ịpara ụkwa watọrọ ree na bende na onye kpasara eji ebiba ya bịakwara ebe ahụ ya bụrụ ime ụlọ bụ obodo aka nchawa ọ bịa jikọta obodo na isi owusi wọrọ ntị ya na-ekpe oyi onye na-ekpe ndị ebe na-ekpe ihe ekpe ke na ndị ebe na-ebisaịdị ya bekee ajụ ebe ndị gị mere eji ebisaịdị onye mgbe dum ya sị ndị be ndị asị ala eri ngarị la ihe mere a na-ekpe onye ikpe mara ama ya ndị ebe ndị eri ngarị ama onye ikpe amaghị ikpe onye ha otu adịkwa gbuo akwụkwọ m ole lekọta amaala niile ndị oyibo ahụ ugbu a. Ihe nwetara n'ihe na-ekwu bụ na ọ gara ibute ụkwa wee tọrọ ebe ahụ ya mgbe a na-ere mmadụ mgbe ochie. Onye a tọrọ my father. Yes. Mgbe ị na-akụrụ ụmụaka kedu ha na-afụta onwe ha dịka ndị ọkwa bende? Yes. RC Okperenyi in Bende local government. Onye ọbụla ṅụjuru mmiri ara afọ biri n'ala ndị ọzọ ga-eme emechaa chọpụta na ebe ahụ ibi n'ọwụ ala gị. Obi kwesịrị ịdị onye ahụ ụtọ ebe na ọ chọpụtara ebe wụ ala ya. And ihe m ji kwere na ebe a na ọwụ ala m wụ papa nọ ebe a. Ọ ya nwatọrọ papa mụrụ papa nke mụọ. So ọ sị na nna ha wụ Belimako dịka a gbara ya n'ohu na ọ na-akọrọ ha na ihe mekwara nụ ọ bịaghị mgbe ọ na-akọrọ ha akụkọ a na o rute na a ga-ejichi ha niile na ha ga-alaghachite. So dịka akụkọ ahụ si gaa ma ekweta na ọ wụ eziokwu. So obi dị m ụtọ nke ukwuu na m chọpụtara ebe m si ebe akwụkwọ ruru m ala. Ihe mere anya bịabiri bụ otu ihe mbụ ndị mmadụ ochere eju amadụ ochie asala obodo mepechala anya ọ na-atụ egwu mere anyị ndị amabụghị ebe a mbụbụla ọ na-atụ egwu si ya ruru ụmụ ya hiri nne ụmụ ya ka anyị nọ nga laa kpọrọ ahụ bịala na ndị baga isi izi wekede ka agaghị osi ka o si ziri ya ebe ahụ onye mere. Afọ m za Lawrence Johnson. Mgbe ị nụrụ ya bụ akụkọ otego anyị ji nụ akụkọ ahụ ma na-enweghị onye ga-ezi anyị ụzọ ma ọ bụ Chukwu bịa rọpụta ofu onye wee bịazie n'obodo a na-akpọ Arochukwu bụ the branch of Bende ebe enwere plantation. So a na-akpọ Okperenyi isi mkpu ka ọ bịakwutere na-ajụ anyị ajụjụ ihe dị jigasị otu anyị si nweta gbasara Okija. Anyị na-akọrọ ya si ya ọ ka bụzi inweta ebe ahụ ka anyị jee tụọ ero chọpụta ụmụ nwanne anyị n'ebe a. Ma Chukwu mere ebere anyị bịa nke izizi bịa chọpụta n'eziokwu obi chụpụtara ndị ụmụ nwanne anyị n'ebe Okija ụtọ bụ
ụmụ Ezeke ụmụọfọ anyị wee susute ọnụ ebe o hiri nne ma yizie ụbọchị anyị abịa chi ọzọ bụ nya jere eje. I am the chief, the traditional prime minister, Chief Christopher Okoro. He would try about I be no Ageko, and now you see Okija. So the people in the Totarani, I got an off ma, but in the Kayakota, I bet you, but I is Yoku. The Kanya will live with Yoku dear. Woman, I can't water. Even when Indian Nine, I can't go on your Okija. No, now, why? At the state. America, I matter. La wenda on Okija. What be a happy burial? So I live mad. Can you make one you be Sianike? How's your going and I catch Arabia? Hajimoto, one boss at Sibia, Brainy, a live mad. So come upon Annie, I want a line in Abo. Betamazo, I can piace September. Pianotawe, Landa on the buying as you. One never pele moyo. Nebumeji mali bokanine me. Walu bona sumaya. Nebumendi boji apanganga. Anyị nụrụ na Kanu Nwankwo bụ onye ama ama n'ụwa niile na o si na agbụrụ unu. Enwere ike ịkọtụrụ ndị na-ene anyị ihe gbasara Kanu Nwankwo na ije unu na bende. Ihe mara ihe ugbu a bụ ihe njenje ya pụta. Kanu Nwankwo ọ bụ onye ahụ. But ọ bụ onye ime ụlọ anyị ụmụ obodo m akọkwe. Kama ọ bụ onye ahụ. Anyị na-abụ otu ogo. Kanu Nwankwo anyị na-abụ otu amaala. Aghọtacha misi na onye arọ. O so na ndị otu unu kwesịrị ịbịa ịnaghachite ihe Okija ebe a. Mba, o kwesịrị bigo ọnwụ ụlọ amụrụ ụlọ. Anyị ndị na-adụ ime ụlọ nke obodo m akọ. Uwe ndị nwekwara ime ụlọ nke ha ka obodo ebe anyị bisi bịa. Bụ Nnechi Ogbonna Johnson Agbalimako. Ebe a ka nọ mụ anyị, ebe a ka anyị nọ to, so ebe a ka anyị ma until abịazi bịa gwazi anyị na enwere ebe our grandfathers ma ọ bụghị ebe a nke ochie. Adị very happy, adị happy mgbe m nọrọ ya sị ka anyị ga mara ebe ọ bụla because ọ bụrụgodị na nwa amụrụ na-amaghị nna ya otolite akọrọ ya akụkọ sị lekwa ebe nna ya si. Ọ ga-adị happy ịgaga mata ebe ahụ nna ya si da na ịnọrọ ụlọ ala akpọ ya bastard. Ọ ga-ala ike ọgaga mata ebe ahụ. So mgbe m nọrọ na nna m na ọwụ onye Arụchukwu n'osi Okija, anyị dị very happy ịgaga mata ebe ahụ. Even yesterday na-abịa anyị niile dịcha happy on the way coming. Mgbe anyị nọ na Lagos, a ga na-akụ Kanu. Kedu etu akụkọ Kanu si bata n'ime? Mụ amakwa onye kọrọ dị sembet. Ọ bụrụ for Kalu bụ onye family nke anyị nwa na family ha ọwụ dị same bet anyị relate kwara. But ihe mere bụla otu anyị nwa na-aza nnọchiri na aha nke ha nwa dị iche. Aha nke ha bụ Kalu family, so nke ha dị iche. But anyị na ha na bụ relate kwara. Like o kwesịrị ọsụlọ ga-eso anyị abịa but because of the ball ha nwere today mere o ji sị na ọ ga-abịazi. So I believe lo ihe mere onye nyere news ahụ ji new the news. Ọ chọrọ iso abịa but because of match ha nwere today ọ ihe mere ọ bịazi. Ọ bụghị lọ mba, ọ bụghị lọ bụ onye Okija but o filiri iso anyị aga ka ọ gaga mata the place. Ọhaneze mmanụ aha m bụ Godwin Chijioke. Iwe onye nwa onye Okija. Ọdụmanya ya wụna ọ mara anụ ịza onye Okija. Aga m aza ya maka ebe nna m si. Kedu ihe jikọtara unu na Kanu nke na Bobo? Ịma na abịa na family ị ga-ama ndị gị na ha nọkọrọ, but abịa n'ezi ndị ọzọ ga-esokwa ebe biri na the same ezi. So Kanu wụ onye biri anyị, so anyị biri na the same ezi, the same, let me say a town
o sobiri ebe ahụ but o rilete anyị so na ndị na-anata achịta Okija so ekekwe na ọtụtụ ndị mmadụ kwenyere n'eziokwu na ọ ga-eso nata ụfọdụ nọ na-eche na Kanu na o nwere ike ọ ga-awụ nghọta ihe ha aghọtachaghị otu esi kọrọ ha maka irute na be anyị ga-ahụkwa ebe Kanu Nwankwo but ọ gbasaghị anyị n'ọbara anyị na ya na-awa awụ gị mgbe anyị na-anụ na Kanu Nwankwo na Sulu na-abịa na niile bụ otu ezinụlọ nke ka nka si bụrụ eziokwu. Kanu Nwankwo wụ onye village anyị kpọmkwem kama abịara kindred la relation ọgwụcha relation anyị but anyị gbara tresi ego ọ ga-eji nwee ike bịa njem ya anyị nwee ike meet up because as ugbu a bụ season ha enwe ike nwetalie ọ gwara village anyị kpọmkwem onye arụ isi mkpu village onye nke anyị but abịala relation anyị na ha abụcha but ọkwa otu village nke anyị. Ị na-akọwa na ọ bụ na akpara ya bụ ntọala gaba n'ihu na o nwere ike ọ metụta Kanu Nwankwo? Ọnọdụ Kanu Nwankwo ma the same village with me at Anọ. Na asị m ọ bụ na akpaba ya bụ ntọala nke ọma kpara ya ọpụta na ọ bụ na akọgide na o nwere ike ruo mgbe ọ ga-emetụta. Yes, ọ ga-emetụta because anyị otu mmadụ. The same, yes, I want the same village, that area. Otu ụmụnna kọrọ otu enwere ụmụnna nwee village. Yeah, that is I want the same village, kpọmkwem. Okay, ọ bụghị ụmụnna. Ọ bụ relation anyị emetụta batụ anyị dum otu obodo ahụ. So ọ ka nkwara ike enye ya eme anyị nkwara ike edule. Ụmụnna ahụta onwe unu dịka ụmụnne. Yes, ahụta onwe the same village, otu obodo bụ na nwanne. Kedu ihe jikọtara Kanu Nwankwo n'ụnụnwa ihe gbasara akụkọ anyị na-anụ kamgbe bụ na Kanu bụ onye Okija na ha na-anata Okija? Kanu Nwankwo onye village Arụchukwu onye isi mkpu nke anyị nwa bụkwa isi mkpu n'ọnọdụ otu o si mee n'akụkọ na-akọ gbasakwara nna bụ nna nke mụnwa nna m nna ya nke Kanu Nwankwo ama nkọtali ọnwụ nna ya ga-akọtalitu mana ọ bụ ofu village na ofu compound tutu otu anyị sikwa na-agba na bịa nwetakwa ọnọdụ ebe a bụ ebe anyị bụkwa otu gbasara Kanu Nwankwo n'ọnọdụ na ọ bụ onye ebe a. Mana ụfọdụ ekwuo na sị na osoho na ọ bụghị ihe gbasara na-achịte na mpaghara nke Kanu ha isi bụ n'ime ya bụ na Kanu abụghị onye Okija maka ihe na-ekwu na Lagos niile bụ na Kanu bụ onye Okija na Kanu bụ onye Okija ọ eziokwu kasị? Kanu Nwankwo ya nwa amabeghị ma ọ bụ onye Okija ya nwe na onwe ya amabeghị ma ọ bụ onye Okija n'ihi na o so ebere gbawa bọọlụ bifo pụwazie obodo oyibo ọzọ ma ọ bụ nna ya nwere ike ịjụwa ajụjụ jụta bịa kọọrọ ya dịka akụkọ mgbe ochie na-ekwe ebe nna ya si pụta bụ onye gbasaziri ebe a. Mana dịka ị na-ekwu na-abịa n'isi ngwu ahụ isi mkpu niile wụ ụmụnna ya wụ eruo n'ebe ahụ tupu ị mara na isi Okija ị na-azụ onye isi mkpu ya nwere Kanu Nwankwo na-azakwa onye isi mkpu ofu tụya compound dị. Mana onuwawo ndị matagoro na onu si Okija enwere afọ ọzọ a na-akpọ unu eji amara ihe dị iche dịka onwe ihe kewatụrụ unu na Kanu cha? Kanu Nwankwo bụ onye isi mkpu anyị nwa bụ ndị isi mkpu ma ị bịa na isi mkpu enwere ya na-akpọ compound dịka ọnụmara na ọnụmara n'otu village ahụ ihe bịara village ahụ ọnụmara Nwankwo na dị compound ya ọwụwa ofu na compound nke ebe not the same village. Nya ebe a na-eme mmemme ịnabata unu bụ unu na-abịabeghị ihe na-ekwu ebe niile bụ na Kanu so abịa enwere etu ha si n'ụchata n'ọnụ unu na Kanu so Kanu na ndị na-abịa ma ọ bụ na o kwesịrị iso onweghị Kanu onweghị oge anyị na-anata ozi n'ọnọdụ ọ nọ n'ebe dị anya n'ọnọdụ n'obodo oyibo
nke na-agba nke kwesịrị ịgba bọọlụ ya eside ọwụ na o kwesịrị ọ gbara bọọlụ ya eside nne ya bikwa n'Owerri yara nna ya abịa na ajụjụ abịa nyowe n'ọnọdụ nyomie nna ya nwere ike ịgbasa anyị nwa ya bụ na ngụkọ ugbu a enwebeghị onye ga n'ọnụ nkịta enwebeghị onye ga-asị na Kanu nso maọbụ na nso mana ọ bụ ofu ụmụnna onye ọbụla tụkalịlụ ọnụ emelike ga-eme Igbo banye ihe okokoko ịmadịkwa omenala Igbo maka na omenala amaka mma ngwa na ịka ihe ọrịa anya bụ egwu Ugwumba paniela Ugwumba panitelano emume ji mali Igbo niile Igbezukotarano Ugwumba panitelano Igbezukotarano Ugwumba panitelano Ugwumba paniela wanne bebele moyoyo Ugwumba panitelano emume ji mali Igbo ka anyị na-eme ọlụ ugbo na azụmahịa Ugwumba panitelano emume ndị Igbo ji akpa nganga elimuju ọfụ ọnụ ya Ugwumba panitelano Igbo bịala izu ije nnọọ onye bụ n'ọgbawa bababa Ugwumba paniela nwanne m ịmadịkwa asụ Igbo Ugwumba abịa n'ihe ịmakwa enwere etu esi afụta unu dịka ndị ọbịa n'ebe ahụ unu bi kịta ọ bụ anyị nwa latụrụ uwe ihe ụlọ eme mgbe maka uwe ihe ụlọ eme lie ọ bụ eze waraji obodo obi ebi ọ bụ onye dị sọfa ihe niile emere eme ọ bụ onye bioro ego ya bụ na enweghị dịka mmegbu a na-eme no chọwa ịfụ ebe unu si emegbu ọbụla dị ya Chukwu mere ebere na onwe oge nna anyị nwa nwetara ihe dịka akụkọ kọrọ anyị na a na-emegbu ya emegbu kama ya nwa bụ chief eze na-achị obodo ahụ ya nwa bụ eze na-achị obodo ahụ na-achịkọta ọra niile nọ n'obodo ahụ tupuzie ọ bịa rapụzie obodo a n'ọnọdụ ọnwụgo n'ọkwa nwa ya abịazie bịa gbagote orikwa ya n'aka chụwazie dịka eze na-akwachi obodo ahụ nke bịara Okija tata enwere mmegide ma ọ bụ etu esi emekpa unu ahụ n'ụdị ọbụla n'ebe ahụ si na-anata ugbo na bende local gọọmenti mba enweghị mmegbu a na-emegbu mana dịka histrị dịka akụkọ si kọọ ebe anụ na isi gị ebe ahụ ọ ga na-emetụ gị ịga chọpụta ebe isi even I chịkwara ọzọ this 10 years and fast I chịrị ọzọ this year yes n'omenala ụfọdụ a na-ekwu na ndị bịara ọbịa dị echi ọzọ unu na-echi abịa n'ebe ahụ unu na-echi ihe dịka ọzọ ma ọ bụ anyị na-aba ekpe baba ma banye ala omenala dịka ihe obodo ndị arụ na-eme anyị na-eme mbụkwa chief ọdịwo mma chief ọdịwo mma onwe mgbe unu nwere ike imecha kwakọrọ ya unu nataba bịa birizie n'obodo n'otu unu si ịma na ọbụgodị na onye pụrụ ọrụ oyibo rụchaa ụlọ na o mesịa ọ ga-alakwa na na na-atụ anya ịbịa ruo ụlọ n'Okija anyị na-aghọtala otu anyị batara na anyị ahụtala na Okija bụ ụmụnna anyị ruo den abịa n'ọkwa nlụ onwe ya tụgharịa echiche kpọtụkwanụ ndị nọ n'ụlọ ekwe ihe anyị chetara reality so from there anyị enwe ike bịa site okwu onye o ziri anyị ebe a ndị nkwere ike ka nwere ike na-alọta small gradually
Yoruba abata obodo ha mere ka anyị mara zikwa anyị ebe our grandfather si nke bụ ebe ha je anyị jegodi a note aka today zikwa anyị ebe our land ebe our grandfather si pụta na onye ọbụla nwe na ọ ga-adị ha mma ka abịa were the land na-arụgasị ụlọ ọ bụrụ na enweghị ike ije na dia plantation ịbịazi ebe abụ ebe a mụrụ bụ nna gị si nọzie relax asị ya father's land ọ gaghị adị publicized maka anyị chọrọ o nwere ụzọ mmadụ na-eji enwe obodo enwe bughachi anakwarị amarasị na ịbụ onye ebe ahụ but ọ ga-adị secretly until we comfort ourselves here. Onye mere o ji na-adị ka akụkọ asị na-agwa ndị ụfọdụ ka na-asị na ọwụchaghị eziokwu na-achọghị ka ndị mmadụ maragodo ugbo. Yes. Etu anyị pụtakwana na-egosi n'ihe onyonyo ọ dịghị mma etu a. Wonderful, ọ dị na mma. Ya bụ na anyị na-ekwughe ihe zuru ezu ka ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma na ọ gbara ebe a. Emume ndị Igbo ji akpa nganga oge ndị Igbo erukwala nụ elimuju ọzọ nọnị ya gbogbo mba panitela. Ọ dị mma ọrụ na mgbe ahụ anyị ga-etinwe aka oyibo nsugbe n'ihi na ya ka ya bụ ihe dachara ọ bụrụ na anyị ezuteghị Kanu Nwankwo jụọ ya ọ dị ka onye nyụrụ nsị na-atụpụghị ọnụ ngwa ka anyị zutanụ papilo Maazị Kanu Nwankwo ka anyị jụọ ya ihe o chere maka ya bụ ihe. Eziokwu ihe a bụ ezigbo ajụjụ ka eji na anọkịtakwara afụ anụwa akụkọ Okija onye ọbụla ma aka nọ n'ezinụlọ ya mana ụta m si kọwara gị ahụ ndị Arụchukwu so na mgbe akụkọ ahụ bidoro m na-ajụkwa ajụjụ si na mgbe niile m nọkwa na-agba bọọlụ ma na-ekwu okwu ya ọkwa Arụchukwu ka m na-edokwa na nke a na-akpọ paspọtụ ọkwa Arụchukwu nọkwa n'ime ebe ahụ na amara m ebe Okija siri pụta beta anụkwara m obodo a na-akpọ Okija makwa na ha nwekwara ndị mmadụ n'eziokwu Kanu Nwankwo esiri Okija uwe o siri ọ dị mma rugwe ugbu a dịka ọtụtụ ndị mmadụ na-ekwu dịka anyị chọpụtakwara ọ ka dịkwa ọtụtụ ndị kwenyere na Kanu Nwankwo enweghị ike ikwunwu maka ihe a na-ekwu mere ihe karịrị ọgụ afọ 4 ma ọ bụ ọgụ afọ 5 gara aga maka na onye bụ nwoke a na-ekwu okwu ya dịka ọ gara obodo Arụchukwu wee nọrọ ebe ahụ ọ bụ eziokwu na dịka ụfọdụ kwuru na atọrọ ya atọrọ nanụ ebe nwa ya nwoke ka dị ndụ mgbe ahụ kwuru na atọrọ ya atọrọ wee tọbata ebe ahụ o wee mechazie bụrụ eze nke bụ na ọ bụghịkwa asụsụ ofu onye bụ nwanne anyị nwoke King Jaja Fopobo bụ onye atọrọ dịka ohu eruo ebe ahụ bụrụ eze eru ebe ahụ dịka ha kwuru na isi nkwụ Okperenyi bụ nke dị na Bende Local Government ha bara ụba ya bụ nwoke amụbana ya bụ nwoke bụkwa onye so na ekwu ihe ha na-eme n'obodo ya na ụmụ ya nke bụ na enweghị etu esi emegide ha n'ụdị ọbụla mana ihe anyị chọrọ ịjụ bụ ọ bụ ihe kwere omume na Maazị Kanu Nwankwo si Okija maka na ọtụtụ ndị mmadụ ekwuo na dịka anyanwa kwukwara ụnụ n'ime ya o ruru mgbe ya bụ ihe gafewere oke ya bụ ekwemaka gafewere ikpere aka wee gakwuru ndị nne na nna ha bụ nke m mara na ha dị ndụ mgbe ahụ wee jụọ ha ihe a na-ekwu ọ bụ eziokwu onye mara nna ya ma ndị gboo ma ndị ichie ma ndị nze na ọzọ wee bụrụ na ndị nne na nna ya gwara sị ya na osoghị ọ bụghịkwa na ọ na-akatọ Okija dịka ọnụ nụrụ okwu kama na osoghị na ndị na-abịa Okija ọzọ dịka ịbịa bụ nnabata nke a nabatara ya bụ nwa amadi ị mara na ihe gbasara ohu osu na-enye nsogbu n'ala Igbo n'ụbọchị tata mana onye dị etu ahụ gara ebe ahụ wee mụbaa wee bụrụ eze kedu etu nwere ike ga na-akpụ ohu ma ọ bụ osu anyị chọkwara ikene n'ebe ọ pụrụ iche ndị obodo Okija maka na unu gbọrọ ihe unu eri unu mere dịka ụmụ nwaafọ onye ọbụla hụrụ nwanne ya dịka a na-ekwu na-asị ọnụrụ ube nwanne agba n'ụsọ onye ọbụla hụrụ nwanne ya kwesịrị ịmakwa ya bie ya ọma ya mere
anyị na-ekene unu maka nnabata nke unu nyere ndị ọbịa ụmụnne unu si na bụ Arọchukwu wee na-achịta azụ dịka unu hụrụ enyekwana ha na ebe ha ga-ebi onye chọọ ịrụ ụlọ onye chọọ ime mmepe ọbụla ya nata na anabatara ya ọ bụghị dịka mgbe ụfọdụ na-abụ ụfọdụ ndị Igbo anyị enwere etu ihe si mee etu a na-asị hapụkwa ya ọbịa na ịzọsa m nke a dị etu a mba ọ dịghị etu ha na Okija maka na ndị Okija mere ka o doo anya na ndị a bụ nwanne anyị etu ọbụla ọha unu bịa ka anyị kee ya maka na nwanne anyị na nwanne adịghị eri nri asị ka ebute ọkụ etu o si na dị ugbu a Kanu Nwankwo bụ onye Arọchukwu dị na Abia steeti anyị aga na be nne ya anyị hụrụ ebe eniri nne ya hụkwa ebe eniri nne ya mgbe nne ya nwụrụ na afọ gara aga anwe na-asị dobiko papilo daalụ mana ha ji nwepụta ihe a bụ ka ịghọta etu o si daa ụda ma kwuo daa ụda n'obi ndị Okija na ịbụ nwanne ha maka na gịnị Kanu bụ oke mmadụ